Di m ji anwụlụ wee na-achọ ka o segbuo m n'Ibonyi. Anụrụ m di so mụ na ya na-abata bili anyị na-ebi ọfụma. So anọgide o nwere enyi nwoke o nwetara ya na ya na-abụ na-akwụ. Ya bịa na-ene dis guy anya ọ dị nnọọ ka ya sị na ọ na-aṅụ anwụlụ. Ya wee gwa di ya wee sị ya na dis guy gị na ya na-abụ na-akwụ na ị na-eni ya anya n'anya oge ọbụla ị fụrụ ya na ọ na-aṅụ anwụlụ na ya gwasịa di eju ka a mụsịalị ụmụ na-abụọ ya the second child ya mụọlị ya. Ọ sị m mana before ya amụọ nwa nke ikpeazụ na-enotisigo na di ya ebidogo ṅụba dị anwụlụ ya na-atakwa ihe nke anya. Ọ sị m nwoke erigoro ya n'elu ihe ọ na-esi ọ dụkaghị asị na ọ dị mkpa na abụọ na ya n'elu. Ịmara ebe ịnyịnya na-anya mmadụ, ịmara ebe ịnyịnya na-esi Ibonyi andị na odogwu dị buru ibu. Sị m nwoke sechenye Ibonyi ihe ya ji wee mee ihe dịle ghere oghe. Ọ sị m to the point na nwoke enwerozi ike isi Ibonyi o ma ọ bụrụ na ọ ṅụrụ anwụrụ. O si sie ịnyịnya na-achọ ka ya tụbuo. O seketie mgbe ụfọdụ ya wee kwara ya ịghara n'ala. O binite ọcha jie baba mba. Ọ sị m hey, ya were aka nne yọọ dis guy ọjụ. Ya were aka ekpe yọọ dis guy ọjụ. Ya wee kwụsịzịa inye Ibonyi o. Ọbịa ya ajụ o. Ọbịa ya ajụ. Ọ bụgodu na Ibonyi na-agụ ya. Ọ bịarigolu see sebere nke anya arụ igbu mgbu ya kwara ya ghara. Ọ na-eselufe okwu. O wee nọgide one day di wee sị ya na ọ bụrụ na ọjụ na ya ma na-esezi Ibonyi na ya ga na-akpọta ụmụ nwaanyị ya ga na-esi Ibonyi. Na iwu na ya ga na-esi Ibonyi o. Ya wee sị ya na ọ bụrụ na ọ chọọ isi Ibonyi na ọ ga-esi Ibonyi ma ọkwa ma nke iji anwụlụ wee si Ibonyi na ya kwere. Fana abawere na-ese okwu anọgide one day di ebido kpọtaba nwaanyị n'ụlọ. Ha na-abawere na-ese okwu ya wee sị ya na nke ịkpọta nwaanyị n'ụlọ ka ekwere o. Na ọ bụkwa na ị chọrọ ịchụ nwaanyị ị nwere ike ịchụ nwaanyị mana gaa kpọta na fa n'ụlọ gị kpọrọ ha jebe hotel. Di wee sị agbam ego na-akwụ na hotel nọọ ihe ya kwesịrị ị na-enweta n'ụlọ ka a na-ejezi enweta n'ezi for that na ya ga-akpụ ya bata n'ụlọ na ya ma nkwụrụ ụgwọ hotel maka na ya nwee chọrọzi ka ya si ya Ibonyi. Ya pa ihe nke acha ya wee si oke na nsogbu adọrọ. Obuete nke obuete one day ya na ya na-aba nọsị ya wee pụọ nke ya chọta enyi nwoke nke ya o. Yes, ya wee chọta enyi nwoke nke ya. Chineke nna m. Olu that day di wee jesịa bata anya si enyi nwoke ya bata n'ụlọ because na call the boy everything na ezoro. The boy wee bata ya na-abụ nọrọ na akara ụka na-aṅụ mmanya na-eticha mụ di wee bata wee fụ this guy. Ntụbụ ọ ya atụọlụ the guy ọgụ. Ọ hapụ the guy tụọlụ nyanwụ. Ka ọ na-etizi ya ife ya na ya na-abụ na anụ ọgụ the guy tọọ na ọ gbaraga mbụ enyi nwoke nke nyanwa. So tibie fa na-abụ n'ụbọ ọgụ na ọ sị na ihe a na-afịọkwa ha na-ewenye olu ndị mmadụ wee bido wee bataba wee jibe ha ịghọta ka o wenyitezila aka igbu ya egbunye tibe n'ụkpụrụ onu ya aka ndị mmadụ wee bata wee jibe ha o. Ya wee sị ndị mmadụ ha jụọ ya ihe ya mere ọ na-etili ife. O wee sị ndị mmadụ na ya kpọta nwoke n'ụlọ ya wee jee weta foonu ya wee zukowe ha ụmụ nwaanyị n'ụlọ ọ na-akpọta n'ụlọ bifo ya wee kpọta nke ndị mmadụ wee bido wee gwawa okwu wee sị ya nwoke na ihe anyị mere adọrọkwa mma o. Hey, mba na ihe anyị mere adọrọ mma. Ahụ ya atago agwagidesi enyi okwu maka na mgbe a jụwara ya ọ na-akpọta nwaanyị n'ụlọ na o kwuru okwu. Ha wee gwagidesi enyi okwu nke mbọsị afọ wee gaa for 2 weeks ha na-abụ na-ese okwu na fada onwe fọnụ na fada ekwu okwu na ya agwaghị na ọ kpọtara nwaanyị ya akpọta. So after 2 weeks dị kpọkwalụ nwaanyị ọzọ bata ya nwapụkwa kpọkpata enyi nwoke bata si di wee kụbakwa ya ihe o again. Ọ na-akụ ya na ya ga-abọkwala o kama na ịmago n'aka ya na ya na-aba arara. O wee tisi enyi ya wee sị ya ka ya gwakwa ya eziokwu na ya mụkwa ụmagba ya nkịtị o. Na ya nwekwelu nwanne ya nwoke na-aṅụ mkpụrụ na o tikwa ya bọsị ọzọ ya kpọọ nwanne ya nwoke amazialụ anwụlụ na mkpụrụ mmiri. Na o tinye ya bọsị ọzọ ya kpọọ nwanne ya nwoke agbala anwụlụ na mkpụrụ mmiri ike ka ike o. Hai ụlọ ya na-ebubu na peji a. Chee dị echekwa na ya bụ ụgbọ ekwu o wee tizie ya nke bọsị ahụ o wee ya wee na wee jekwa nwanne ya nwoke na-aṅụ mkpụrụ. Nwanne ya nwoke wee bịa wee
emesịa dị wee kpọọ ndị be ha wee bịa nyanwa wee kpọọ ndị be nke ha ma nwanne ya nwoke kụrụ ya ihe ewee kpebe ka a na-ekpezi ewee jụba nwoke wee sị ya na ọbụgodu na ị na-akwụgharị na ị kwesịrị idu ete nwaanyị n'ụlọ. Nwoke wee sị na ife eji du ete nwaanyị n'ụlọ bụ na ya ma akwụkwọ ụgwọ họtel na ụgwọ họteelụ na-agala ọdụ adịdebe nwunye ji ụdọ ọma nyezie ibongi na ekwesịrị ịkwụ ụgwọ họteelụ maka nyapụ ibongi. Ama m na aghọta dị kesi na sọkwado ya wee sị ha na ihe ha ji si na ọma nsezi ibongi bụ na ọ na-awụ osecha anwụrụ ọ na-achọ ka ose gbuo ya n'ibu naọcha anwụrụ na ihe ọ na-esi ya n'ime oge n'ukwu adọrọzi ọ ga-aga ka fi ukwu na ya kontinu like this na ya ga-awụ n'oge elu ndị mmadụ wee bido wee babalị dị ya mba si a na o kwesịrị ịkpọta nwaanyị nọmba 1 nọmba 2 na o kwesịrị ị na-aṅụ anwụrụ were si ibongi ọkwa ya tago ewee gwacha dị eweta ọnọ wee si na ya bụ nwaanyị enwere right idina anyị di ya ibongi dị enwere right idina ya nwoke n'ihe sọrọ ya ka ọ ga-eme ịghọta na maka na ya dina ya ka o ji wee kpọtaba ya wee sị ha na ya sị akwa anya kpọtara nọ kpọta anya kpọta nke so na ya ga-agbasi nkịtị ka o segbu onye weta anwụrụ ewesị a na ọma nsegbu ya nọọ na a ga-achọba enyebeli ya aka ka ọ kwụsị ịṅụ anwụrụ mana e nwere right ịsị na ya manyezie ibongi maka na ọ na-aṅụ anwụrụ. Ọ sị bụ nne na ya manyekwa ya kama anya na-abịa nne ya na nwoke chọrọ igbu ya wite ibongi na ọ na-aṅụ anwụrụ ọ ṅụsị anwụrụ etu ọ da-ama ebe ọ nọ ede ka ọ ga-eseli ya na-etigodo mkpu na-asị na ya na mgbe ụfọdụ ọtọ dị aka n'akpịrị na ọ bụrụ nyanwa ka a ga-eji wee mụ dị ha anwa andị na ihe na-ewute abụrụ na just ibongi nọ na mgbe dikie luche 6 feet and o wee were anwụrụ wee na-esie ihe o seche ya ọdụ ka ọ na-agbagotere ọzọ na-adị ya ọdụ ka ọ na-afụ ya ka ọ nọ ọkụkọ ala na-aghọ n'ọbọgwụ mbịa na-egbu Chineke ebe a so biko melụdụ m ebe na mụrụ m nwa Chineke ihe nke adọkwa healthy ọdụrọ healthy to be honest ọkwa mmadụ ka gị na ya na-abụ na-emekọ ihe ọ bụrụ na nwunye gị na-aṅụ anwụrụ na it's a different case ọ bụghị atago unu na-abụ gosi anwụrụ unu esegbu onwe unu n'ibongi unu ga-egbu onwe unu egbu no problem mana iji anya anwụrụ na-ese nwaanyị anya doro ibongi onye ọbụla chekie n'elu wee kwuolu nwoke ba mma ụkwụ kara aka toro ogologo mana ma gbọrọ ịgba na ụmụ nwoke si na nwaanyị enwere right idina ya edi ha ibongi so ngwa na ụmụ nwoke osetie nwaanyị onwe right kịta idina ya di ya ibongi maka na ọ nwụrụ anwụrụ ka ọ na o nwere right still o kwesịrị ị na-enye maka na nwaanyị aka ọ bụ ya nwa nwoke gwa anyị filo na comment section maka na ọ ga-enyere nwaanyị aka iji ma ife ọ ga-eme te ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.